Yeah, viewers all over the world. For some of you that are seeing me for the first time, Ogbuefi Ezeana ugochitubelu na Oraifite Akajugo. I'm an ancient high priest. Abụ m onye isi nchụaja na ugochitubelu ọdịnala temple. Anyị na-agba afọ gbaa famili emi lụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụgazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist, I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke isiokwu anyị ji wee bịa bụ the earthly role of a true woman. Earthly role of a true woman. Because you are long, but if you pay attention, you will learn a lot. Bandage will fall from your eyes today. Gịnị ka anyị na-ekwu maka ya? Anyị na-ekwu na enwere rolu creation nyere nwaanyị bụ nwaanyị in creation. Mana nsogbu enwere kịta bụ na ụmụ nwaanyị hapụzi that role anwa primary role enyere ha from okike. They did not perfect what their primary assignment. Now most of them want to dive into the role of men. And that is the genesis of problem. Now woman was created because of man. Entire creation, let me cite your Bible, because when we say Ole God in our person, can you hear my way that? About the God our Genesis, we don't have chapter 3. It got full about the basalo creation of woman, Adam, Eve. I said I didn't get from Genesis 1, but I said he created man. He created man. That particular time, no woman was created, according to that story in the Bible. It is after a very long time. Now, to go feel that what needed is so much on Inyaka. According to that story in Genesis chapter 3. It wasn't that America Adam well a whole minute. And where many of them saying we are wicked. Adam went into welfare where say, this is woman, flesh of my flesh, and bone of my bone. So you can see the primary purpose of woman creation is to be a soulmate, to support the man's dream, to help the man in all ramifications. Or to lead, or to be an arrowhead, or na here. So problem when we get on work it out that feminists are clamoring or what to know why Halidia. And that is where the problem lies. Mbeburubo ihe nwaanyị na-aza abụ Odosiakụ Oriakụ. Now Osodieme mana kita ụwa kita ụmụ nwaanyị tụzi ka ọ bụ na ha attack. Even in spiritual work, why it was called by the that is where the problem lies. Pay attention, you will learn a lot. Before we dive into today's lecture, I can in the month of January. Our group ritual for the month is still ongoing. We started group rituals over 4 years now. We have massive testimony. We should to go to the temple to go for who be opening this all over the world. Friends of the temple, children of the temple, members of the Restoration Evangelical Mission and Consecrated Group. That's why I see me every day. The last day of the month, I didn't make a law, my better temple, to entities of powers. Jenny Ben to Messalaka, to Wakaja Bakaraja Kairo. About the choice of a monthly rituals, Mono what I do when I could see a moment talk about our family. In a screen, you have number. More we chat him now 0805 78 37672. I repeat 0805 78 37672. Now let's dive into today's lecture. Mighty long. Yes. Here na check all again na every role of a woman in creation. Yes. Nkebe isiokwu bụ na a woman will encompass a man. Echefu na dịka nsikọwala gị na original plan of Chukwu Okike pụrụ ime ihe niile rested on a man's shoulder as the priest, as a leader. After ka o kechara Adam, many long time,
o feel na Adam needed a soulmate ka ọnwa Adam wee zuo oke. Nke bụ eziokwu bụ na anyị ụmụ nwoke anyị needed women ka ọnwa wee zuo oke. O wee si na mkpịsị ngị wee ke if. Achọrọ m ka m kọwalụ gị nchọrọ ịkọwa based on the story anyị ma. Ịchọgoro ọgwụrụ allegorical story bụrụ fairy tale but ka isi na-emụta ihe. Now, o wee si ya wee ke if. And I can tell you without missing words that na mgbe o kesịara ya, o nwere mkpụrụ osisi ọ sịrị Adam ata na according to that story. But Adam na avoid ya tiri mgbe o kere if wee tasịa mkpụrụ osisi a wee debere die wee taa. Mgbe Chukwu oke batara na Garden of Eden wee sị Adam ebee ka ị nọ? Ọ sị ya na ya gba ọtọ. Ọ sị Adam ka ekesi ma na ịgba ọtọ. Ị taga mkpụrụ osisi sị gata na ọ sị ya na ọnwa anyị nyere m. E wee chụpụ ha na Garden of Eden according to that story. Mana ihe mmụta dị na ya bụ since woman was created, neither man or God have ever rested. So what I want to tell you today is that this world will be a better place. The role of a woman should be to support a man's dream. To be ihe mere ka ọ bụrụ. Ị ga-esi n'afọ abalị ihe wee mara ihe bụ. Dabiniri ya. Nwoke bụ ọga na-agata ihe. Akpọkwa nwoke di na-edi. Ndị be anyị ndị Igbo ndị gboo kpọọ ya nwaanyị nne ya nna akpọ ya dịka odibe. The most important thing we amata bụ na nwaanyị is to support the role of a man. Remember, we were told na mgbe a tasịrị mkpụrụ osisi asị satara na asịrị Adam maka ihe mere. Na-ese na nwaanyị nyere m mere iji weta mkpụrụ osisi is not enough. Na before you nweta ihe ị ga-eme na ị ga-ata afụfụ. She has sweat. Nwaanyị because of me mislead the gị. We no promise. Na before you mụọ nwa ị ga-pass labor pain as a punishment. Ihe mmụta dị na ya bụ na-ekere ọlụ eke. Nwaanyị ọbụla na-achọ ka ọ bụrụ nya bụ lead a ga-enwerịrị nsogbu. Ihe kpatara originally how a woman spirit soul was created. Ka ọ bụrụ a supporting spirit, a role to the lead head bụ man. Mana abịazi nwezi ihe na-akpọ distorted souls where a woman spirit na along si ka ọ bụrụ nwoke. Therefore, I can tell you without missing words na some souls, some human beings not on earth now with the physical shape of a woman, but more non even have more nwoke. That is the problem. And I had distorted souls. When a feminine body bears a masculine spirit, if you get nota nwaanyị nọtara dịka nwaanyị mana agwọ na-akpa n'ezinụlọ bụ agwọ nwoke. And ebe gị nwa nwoke bụ nwoke ya nọtakwa nwoke ibe gị na mmụọ ịfụ na onye kwuru a ga-enwe crashes. Otu ọ ga-esi wọk bụ na n'ije nụta nwoke bụ nwaanyị, o nwere nwoke bụ nwoke, o nwere the physique of a man, mana spirit ya spirit nwaanyị. Then nwaanyị na onwe abụrụzi enye abụ di. Nwaanyị abụrụ physique of nwaanyị mana mkpụrụ obi ya bụ nwoke. Ọnya na ya afụ so family ya afụ efu na nwaanyị na dominate, nwoke abụrụzi oriakụ. Mana originally etu Chukwu oke si kie bụ na a woman spirit will be very soft, meekness, and what attribute of a woman, the virtues of a woman. If that was this softness and the emotional, the woman's spirit, genuine woman's spirit in Abu, true woman's spirit in Abu, and where the attributes, is Marwani, Manambo, I because you chose Habru okay. That is why most families now are in shambles. I'm a more to 2 bed or to 2 could teacher, then I saw on the man na WhatsApp. Opona a dissect here the cause of the problem. If na one of the submissiveness is not there. The attribute that you were me can one where the submissive the man is no longer there. A man was given the power to be the head, near the masculine power, near woman the seductive power. Or you use your word dilute where.
mgbe nwoke bụ ọgana agata ihe nwee the masculine attribute ihe niile eji ike eme nwoke eme ya mana o nwere oge ọ ga-eluo na ndụ nwoke onidie nwaanyị ọ ga-esekpuriri ya na ịghọtara ya. Yes, before a man can penetrate a woman, he must need her. Emechomerie no nwere oge ọ ga-eruo the urge in man enwe burning desire. At that point in time, if one the man, the masculine nature of a man is on the rise, then if one at that particular time, or the woman, we use what the seductive power of a woman to neutralize that masculine power of a man. If one that man will be begging. So Chukwu can make the masculine power, near the woman the feminine power, so that gauge that feminine power and then when I balance the masculine power of a man. So go up one, you go so on our back. You may not expect the kid physically stronger than your husband. Man, I choose some wife with your batabago until 4 days after. Man, no matter how your husband is very strong and stubborn. Use what the masculine nature in you to normalize, to balance the level of understanding your family. Mana mgbe nwoke na-ekwu a ga-enwe problem. Gịnị ka na-ekwu maka ya? Control a man abụrụ through ileghe gbakọ ụkwa ma ọ bụ use physical power. No. Use what the virtue of a woman. Use what the seductive nature of a woman. Mgbe ha nwoke batara na-aba na-egosi the masculine nature nwoke ji bụrụ nwoke gị nwaanyị ịdatuo nna anyị na m dịkwa sorry ibutuo dịanụ pasịarịa nri mee obi adị ya mgbe abụọ obi dị ya mmesi ya nna anyị na ihe ọ na-agbakwa anụ mbọ bọsị ya n'ekwado nke mere na nke mere nọ efu na ọ ga-asị gị nwunye m na ya dị sorry o nwere ike ọ pụ ogotara gị ihe wee ya ọdụ mgbaghara ntị ọ dịkwa mana mgbe ahụ na-asị gbagbusa nwoke na-ekwu ihe ekwu nwoke na-ekwu mgbe ahụ ọ na-egosi na onye mgbagbu dị in charge of the family or the nurse or every man nwere ya nwoke nwere ya bụ ndị ahụ vegetable men ndị a na-ekwu maka ya ndị a bụrụ nwoke ọbụla kwụrụ ụkwụ ya na-abụzuru onwe ya mana ọ na-provide nwoke ọbụla bụ nwoke if you are not providing for the family you will not be happy. Nwoke ọbụla nwoke ga-eme ihe ọbụla o kwesịrị ime ka o provide for the family ya. So nwoke ọbụla ịfụrụ bụ nwoke mana ọ dị comfortable when the woman is feeding ya abụrụ nwoke na ọ ndị na-akpọ the distorted souls. O nwere the physique of a man mana onye dị n'ime ya bụ nwaanyị oriakụ ụdị ụmụ nwoke ihe anyị na-akpọ ha bụ oriakụ. He will feel so more comfortable sleeping all day expecting the woman to come and see any pass area. Here abụrụ nwoke. O dị nwoke a ka ị na-ekwu maka ya. Mana nwoke ọbụla kwuru nkwu ya na-eme ihe o kwesịrị ime dịka nwoke dị in charge of his home. That particular ego as a man ga-adịrịrị n'ime ya. Put me anywhere. Those nwoke ahụ fro the vegetable abụrụ nwoke. Ihe mere o ji dịkwa like that because na ọ bụrụ nwoke. Ọ kwụrụ n'okwu ya na-abụ chebe echiche kpawa agwa ka nwoke kpataba ihe family for the true nature of nwoke n'ime ya. So is nurse. Nwoke ọbụla ga-enwerịrị ego ọsọ ya bụ onye mụtara ụmụazị nwoke 7 years mụta nwata nwaanyị 10 years. Ị ga-afụ na nwata nwoke a ga na-egosirịrị the masculine nature na-achọ ka ọ dominate nwaanyị tọrọ ya. Ọ dị nurse. So ihe ị ga-emezi ewu i-device a means ị ga-esi wee na-control that masculine nature of a man. Ile ọma ka eji na ji aga n'ugwu. I'm sick and tired of ide ikpe ndị mmadụ na my inbox. Gịnị na-ese? Nwaanyị a na-afụta onwe ya na ya ama ehu natara di ya. Ihe iwu iruru ọwụta ile ọma. Ihe iwu iruru ọwụta use ya masculine nature. Wee win. Ime win ye ba ịba mba. Ịba sie mpike na gobe nna gị. Ịma na-echi eze na n'ụlọ onye ọzọ. Unless na ọ gị na-akwụ ụgwọ ụlọ mana ọ bụrụ na nwoke zuru onwe ya ikwo nke ikwutọrọ na ruo ụlọ nwoke ya kondon wee wu nwoke abụrụ nwoke. So ihe ị ga-eme bụ ọ bụrụ na ị nọtara odogwu na dịgị bụ odogwu na-eme ihe o kwesịrị ime na-etu ya afa na-ekene ya nsị nna anyị na ọ na-eme ọfụma maka na-ekene nwaanyị na-agwa akịrịka aja gwọta ọzọ rubere ya isi
irubere isi fụ na over time n'ọgụnwa ga a kind of organ anụrụ okwu onye nọ n'ahụ wee kesi n'ọnwa anya na control gị mana ọ maka na the woman ghọtala etu esi wee ke nwoke ihe ọ bụla ị chọrọ ka ị were ike aka by force wee force nwoke ama ekwe ị ga-eji nri egwu na amụ were na-eme ịfụ na nwoke a ga-emecha mepọcha ihe niile abụ ebumnobi ntị ọ dịkwa. A true woman does not ruffle feathers with a man. Instead, use the feminine energy, virtue of a woman, whereby he may. If at the long run, no here indirectly, learn from this message, and they shall be well with you, and their home will be blessed. I'm going to friendship, use this method, it shall be well with you. Upon you want lose relationship, lose your marriage. It's not the marine, it's not spirituality, it's not money, not money, nah, Jaguar. WhatsApp number is 0805 7837672. Let us pray. Ekwem na Chineke. Ekwem na ọ dị ihe siri m ike ke Chineke na-apụghị izi m ụzọ m ga-esi lugbo ya n'ihi na ọ mazuru ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya. Ya gazie. May the blessings of Chukwuoke Premier be with you all. May you be protected. May you be blessed now and forevermore. Ya gazie.